moza kinekwa mono. So Yul Edochie si ka onye ndị Igbo advice. Yul Edochie, yes, Yul Edochie nke ma ọ mụrụ ọzọ dịrị Igbo. Yul Edochie nwa Pete Edochie na-eme film. Isi mmiri, yes, o isi mmiri. Ndị juju. Ọ sị ka onye ndị Igbo advice. Biko no gekene na advice Yul Edochie nyere ndị Igbo. Ka ọ dịkwanụ. Onwe ozi nsị ka m wetara ndị Igbo. Tata ndị Igbo biko geenụ ntị. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo geenụ ntị. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Biko ebe ọbụla unu nọ, onye ọbụla bụ onye Igbo, biko ịnenesie vidiyo a, share it, tụsaa ya ka ndị Igbo niile nọ all over the world ka ha nụ ya. Ndị Igbo, onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo siri ike, ndị Igbo dị great. Mana ofu problem anyị na-enwe bụ ndị Igbo bụ na ọ na-adịla onye Igbo izi ịkwatu nwanne ya. Ọ na-adịla onye Igbo izi ịdọtu nwanne ya. Onye Igbo ọ na-adịla ndị Igbo izi ataki nwanne ya. Ọ ataki nwanne ya, ọ rapụ stranger ejewalụ, ọ ataki ya nwanne ya. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo biko nenenu vidiyo and share it ka ndị Igbo na-anụ. Onye gburu nwanne ya abụrụ odogwu. Ọ bụ na nwanne gị na nwanne gị ekwekọtara na something, taa unu ga-ekwekọta echi. It doesn't make you enemies. Onye kpatara na ndị Igbo politics, national politics na-afịa anya arụ, maka na anya na-achọkọ opportunity onye Igbo ga-eji dọtu nwanne ya. Ọjọka. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo geenụ ntị. Ofu onye ligolu na position, ndị Igbo ibi ya ga-agbagide ya mgba till na akwatuo onye anwa, kwatuo ya ka stranger wee banye. Obi adịghị mma. Why? Ọ na-adịrị ndị Igbo be anyị izi ịdọtu nwanne ha ka stranger wee ligo, mana stranger nọrụ n'elu, obi adịghị mma. Ọ na-adị ndị be anyị izi imelụ stranger ihe than imelụ nwanne gị bụ onye Igbo. I don't know why. Ndị Igbo ebe ọbụla unu nọ, onye gbuo nwanne ya bụrụ odogwu. A na-esi n'ụlọ malụ mma wee pụọ ezi. A na-esi n'ụlọ malụ mma wee pụọ ezi. Biko tụsanụ vidiyo a. Ọ bụ ofu nsogbu ndị Igbo nwe, anyị niile ineba anya na ya ka enwe ike dozie ya. If not, anyị ga na-enwe nsogbu asị ndị Igbo. Mmadụ binye si na ọ na-achụ Biafra, na ọ chọọ enweta Biafra. First thing ga-agbụ ya n'uche abụrụ ije esu shop nwanne ya ọkụ, si na ị na-achụ Biafra, ma ọ bụ o jide nwanne ya kụgbuo, tigbuo nwanne ya. Itigbuo nwanne gị ga-enweta Biafra? Ana m ajụ gị, ikugbuo nwanne gị nwoke, ikugbuo your brothers onye Igbo, ị ga-enweta Biafra? Ka ikugbu nwanne gị ga-esi nye gị Biafra? Ka anyị na-eche uche ọfụma ndị Igbo. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ọ bụ na nwanne gị na nwanne gị ekwekọtara n'ofu ihe taa, unu ga-ekwekọta echi. It is your duty to convince your brother. Convince him peacefully na ebe ị kwesịrị ịnọ, na ọ bụrụ ikugbu nwanne gị. Ikugbuo nwanne gị ga-enweta Biafra? Onye ọbụla binye ọ sị na ọ na-achụ Biafra, first thing bụ ọ sị onye nke a sabotu a, onye nke a o jide nwanne ya na-etigbu. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ka anyị na-ekwu ya na-ekwusi ya ike. Ikugbuo nwanne gị ọma nye gị Biafra. First thing ị kwesịrị na-eche is to protect your own people. Ọ bụ na anyị chọọ move forward as ndị Igbo, ofu ihe anyị ga-ebu ụzọ na-eche bụ otu ihe ga-esi dịrị nwanne gị mma. Efu ebe a na-achọ ikugbu nwanne gị, ịzọ ya azọ. Nọ ka esi eme. Ifu ihe ga-adịrị nwanne gị mma, ibunye ya sị ya nekwa. Ndị be anyị nọ abroad, ofu ihe anwa ka a na-aya.
emekwara na pịa onye Igbo eje suo onye Igbo ibia imi. Suo onye Igbo ibia imi eke ebulia na na-azọdị gịnị biko. Ọkwa na ụwa nke abụkwa obele ihe kịta mmadụ nche anwụsịsịa in the next 100 years ndị niile nọ adị alive now onwerozi ga-adị ndụ. Kedu ihe a na-azọdị ihe nwa? Ndị Igbo onye gburu nwanne ya bụrụ odogwu. We must begin to wake up. I need itete n'ụla. Ihe ọbụla ọ bụ ya ka ị na-eme ya, so onye Igbo first instinct ga-abụ i protect nwanne gị. Ọ bụgodu na gị na ya ekwekọtara taa, unu ga-ekwekọlite echi. Ka bata na ndị Igbo adịghị eme ọfụma na national politics. Emekwara na-achị ịdọtụ nwanne ha. Na onye Igbo nọ na pati eni ma ọ nọ na pati eni, o minuru ọda gị na ya na-ese okwu. Pati ọbụla so ya nọdụ, but malụ na nwanne gị, onye abụ your brother, onye abụ your sister, ofu ezi ka isi ana. Ekwekọrịtara, ọbụna ekwekọrịtara taa, ekwekọrịta echi. Odogwu na nteje, okwu ga amaka, okwu ga amagbu onwe. I love this your talk so much. And that's the reason they don't want to talk about Mazi Nnamdi Kanu. Yes, they want to use Mazi Nnamdi Kanu to shine. They don't want to talk about Mazi Nnamdi Kanu. Secondly, look at Peter Obi. The other time Peter Obi came out to contest for presidency. Okwa de semundi Igbo rapu Peter Obi. Dogide Peter Obi, dotu Peter Obi. Nekwe now Peter Obi na ha agakwa. Enweko onye Igbo chọrọ support Peter Obi. Rather, they don't go join APC. Baba, I see this your talk, I love this your talk. Die. Make Igbo get, not all Igbos, because I know some of us will still get sense. Make those 10% know say that their brother. Look at Peter Obi. Peter Obi is their brother. Look at Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu is our brother. So, Baba, let's start today to start showing love. Let's start today to start showing love. Thank you so much for this, your wonderful advice. Share this video. Thank you.